Obuna ngwage, how many girls say the depression in this Nigeria monayana abono? You man believe me. And I won't like you to make the same mistake. Mistake if I didn't. You can meet someone online or chat wine send the belly your nude picture, baby bottom. Or that just check go or you couldn't eye. Then no post to see your picture tomorrow. A balabazia be a quote. A Nazian di Bunu ni or Bolona Alpha and Nageta and I will need. Reason only and when you're blood digging and send your nude picture online. Then no give up upon working one in get trust. Baloto n'irugi ichosia ifi mo buluzia iji picture o ji baloto na threaten ya oto gwo isi an obo na obia lo ilaya to si no kata baloto na be film nenegodo onwe iji onwe o ife akwa ogiri ya eme kata lie nwa afọ o ife abu ego ndị ibe gị na-achụ o ya o business all ego nwụrụ anwụ bụ ife afọ i blackmail mmadụ na trust gị ụmụ nwanyị you need to be wise and ọzọ dị ka ibia obu ebe ya na-emekali bụ n'ogbe ndịda ndị na-enwere ego anyị asaga anyị ama nna ya Tinubu na ayakwa mmadụ ibe anyị ọ bụ na inwe nwa dị 12 years like now nwa landlord dị 30 something years pụta punye amunike this virgin oya ị na-atụ ụjọ i open up no landlord ka ọ bụ and fucking what you pay your rent obodo na ijili ụgwọ ụlọ ndị police ejilo ntị anụ ụdị ife police, most especially police, don't play with such art. What I go, so when you go against the police, they take care so serious. Oh, you can see now can go. What I go, give up one, be careful. And the only you abona mekata, no you abona your nude picture. And when you make attack or delete her from his laptop or his device, unless my government interfere. So we can see in Abia, all I say again ka. No man put no delete ya asi. No posi send the earlier 1 million. Can you send the earlier 1 million? Genuine the police. It can only get better. Only you no picture na threat na. Abula kwam chukuma no.